Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ na okpukperechi ha nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ka m gaa straight to the point. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m lederele ya akụkọ n'ugbo ene gbotowara ya ụmụnne na enwekwa ihe ụnụ ga-agwa ya n'ụnụ gwa ya na ori bidere ya gaa n'ihu sị m na mama ya lụrụ di wụkwanụ papa ya, mma ya na mpa ya ebiri n'obi ọma na-enweghị nsogbu ọbụla, ha mụọ ya na ya dị only 1 year na-aga 2 years mgbe mma ya na mpa ya nwere okwu. Ọ bụrụ na papa ya tọrọ nwa nwanne ya nwaanyị ime, nwa adanne ya ime, o wee wụrụ ihe nsu ala. Ndị obodo si mba na akụkọ ke na o rere ure. Adanne nna ya agbapịa besa ada ya nwaanyị n'ihi na ya eji ha ahụ n'ihi ihe isi ike, ya kpọrọ nwa ya nwaanyị kpega nwanne ya nwoke ya na ya bụ otu nne, olege nwa nwanne ya nwaanyị ọbara ya tụọ ya ime. Okwu ahụ abịa shinwe ushi n'obodo ha rute na a ga-akwụ ala. Papa ya akwụọ ala ya na nwa nwanne ya nwaanyị nọ bịa. Nna amụrụ nne ya ụkwanụ mpakwukwu ya si na ihe ihere na ọ dị too much, na ya agaghị ebialie ịhapụ ada ya nwaanyị na such family, na the man na o merụọla onwe ya, na ivunu ụmụ ya nwa ya nwaanyị ga-amụta taa ọka mụbere ugbo nwoke na ọ gaa n'ihu mụnwa ndị ke nwaanyị na ajụjụ ga na-ajụ na ọwụhụ nwa ada ya nwaanyị mụtara ka a ga-agba ụchụ na such man na o bu abụmọnụ agarịga dị afọ na enwe ihe ga-eme ka ekwere ka ya na nwa ya nwaanyị continue biri na-aga. Ozie ụmụnna n'ihi na mpakwukwu ya wo nna amụrụ mama ya wo onye na-asọpụrụ asọpụrụ n'obodo. Ozie ụmụnna so ha gaga jie ndị ụlọ ha ndị ụlọ nna ya na ha bịa were ihe ha kwụrụ n'isi nwa ya nwaanyị na ya beji ikporo kpolatara ya nwa ya nwaanyị na ọ lụchana n'ihi na mama ya dị broken and ọ ka wobere nwa, ọ dị very young. O nweghị any other option than ịnọrọ ebe papa ya si anọrọ. Otu a ka esi ha bịa weghara ahịhịa kwụrụ n'isi mma ya kporo ya laa. Ka mma ya kporo ya laa nọọ n'ụlọ ha ka mpakwukwu ya zụrụ ya reziri ya. By then ụmụnne mma ya kwanụ etopụ ha niile onye ọbụla ye file na ya na-eto file na ya wụ last born amụrụ ebe ya amahụ na onye this man rezige na ọwụ mpakwukwu ya na ọ ka ya galitere isi abana primary school the day ya matara na ọwụhụ that old man mụrụ ya n'ihi na the man ahụka ya n'anya. Ọ ya ka a na-eme mma ya alụgharịrị di, mpa mụkwara na ya aga alụgharịrị nwaanyị. Mgbe ya ruru primary school akọrọ ya akụkọ ahụ sit edan kọrọ ya history ya na ya bịa hụ bịa bọdawa na ya mpakwukwu eletere na ọ ejiri ịhụnanya na onye naanị onye ebe e nwere problem na ọwụ ka emecha ka ya na-efiri na ọ dị na nwanne ya nwoke kedị ọkpara na ka ahụ na-apịa ihe too much ka ahụ hetiri ya too much. Na ruo mgbe mpakwukwu ya nwụrụ, nwanne mma ya kọsarịghị ụmụ nwoke atọ, nwanne mma ya ka ọzọ asị ka ya kporo ya ọjụ gide ọkpara jụ sị hapụrụ ya na ngara ka ahụ agawa oji bekee ka ahụ akpọzighị ya. Mma ya alụgharịkwalanụ di ọkpara na nwanne mama ya bido na-akpa ya agwa ọjọọ, akpa ya agwa ọjọọ ebe ọ dị ugwu, akpa ya agwa ọjọọ by then ya chọrọla ịba secondary school. Ka emegidere ọ chụpụzie ya na ụlọ chụpụ ya kpamkpamkpam na ya agaghị apata na ya etikwela isi na ya batakwala ebe a na ya gawa n'obodo nna mụrụ na ihe ya wụ n'obodo a na ọwụ nwa yebe ọwụzi onye obodo ha, somebody from that same village si na nwa na nwa arụ mma ka akpa ya agwa ọjọọ na nwanne ha nwoke hụrụ this young man n'anya hụfee ya ofe zụkwara na ya gwawa kedu ọkpara na ihe omega adịkwa hụ mma ihe na ọnwa nwanne ya nwaanyị na nna ya nabatakwara na ya na ihe omega adịghị mma ka aha the man asị ọnkụl ya aha asị na ya ekwucha na ya dị nwanyị n'ụlọ ya ebe ahụ. The man asị oke na nsogbu ebe o kwuole like that na nsogbu abụla adịghị n'ọzi n'ụlọ that man this man tiziri na secondary school na ọwụghị onye mbere eji mpụ mere mpakwukwu ya onwe ote ha shiri wụrụ the same surname mana ọ the same village. The man zụziri na secondary school n'ụlọ this man ka ya nọzi eji ojije mmemme ya so na oke n'ebe ya onye ahụ ya na-enọ na ọkwatakwa nwanne na ọ onye obodo ha na ọ wụrụ na ọ nọtụwagodo ebe ahụ ka mara ihe echi ga-eweta na ọ dị man zụziri na secondary school after mpakwukwu ya zụrụ ya na primary school before nwụọ.
then ụmụnne mama ya ndị ke nta ke diọkpara toro amaghị ihe mega na ha agawachala oji bekee na ọnụ ụlọ this man ka ya nọzi the man sụrụ ya na secondary school zụọ ya eze zụọ ya ọfụma ji ịhụnanya kọntinu ebe mpakwukwu ya kwụsịrị. O ruo ka ya gachara secondary school the man asị ya na ejighị ego mahadum ya eji azụ ya na mahadum na ụmụ ọ ga-akpọwanụ mama ya lee ma di mma ya lụrụ aka osiri ike ma ha ga-atọkọta aka na ya gakwa sọpọtụ in anyway. Ya gwa the man na ya hapụghị akụkọ mahadum ka ya gaa ya chọọ ihe ya ga-eme. The man siri ili connection na-apụta ya gaga zụ savụọ nwoke Anambra bụ ego na-atụlata kọntena ọ na-atụ ahịa ọ na-agba ọwa na impọta ya ga savụọ the man diligently. The man na nwunye hụgide ya n'anya hụ ya n'anya ụkwụ ya gwere n'ala. The man o ruo ka ya mee ya gbachara boy the man duo ya n'ebe ọ pụrụ iche duo ya to the extent imejiri akwụkwọ kpụrụ ya gawa China ibido gbawa China ka esi bido gbawa China bido bute ego. O ruo mgbe ya chọrọ ịrụ ụlọ ya sị mba na this man na-anwaghị otu o shiri let ya to ya nwa no by blood or by whatever na ọ naanị na ha village ọ kpọrọ ya zụọ ya na secondary school with connection mgbe eji agbaga bụ na ọ ya wetere na ya ga-eburu ụzọ jigodo this man ịhụnanya ya kpọọ the man ọzasị ya na ya chọrọ ịkwatu ụlọ ya ahụ ka ya rụọra ya ụlọ. The man etie sị nọkwa na mba na ọrụ bekee ote na ọrụ bekee ọ bịa rụrụ ya ka na lee ihe ndị obodo ga-ekwu. Ya gwa the man sị achọghị ịma ihe ndị obodo ga-ekwu na ego nwoke na ya achọghị ịma ihe ndị obodo ga-ekwu biko na ọ chọọ ebe ọ ga-spọtụ busha property n'ebe ahụ ka ya kpọọ ndị a ka ekili kwakwacha ụlọ ahụ n'ebe ahụ ka ya rụọrọ ya ihe ya chọrọ ịrụ ya before ya proceed na ihe ya ebido project ga na ọ ga-ebu ya aka na ya chọrọ ịrụrụ ya ụlọ. The man asị oke kpoo man akpọ diọkpara ya na ya bụ ata ntị diọkpara ya onwegacha small problem na ishi ya wee ihe aṅụrụ aṅụ na ya na-enyekwara ya aka but enotisie na enweghị ọ chọrọ iji ndụ ya eme na ọ nọ n'ihe ọṅụṅụ ya hapụzie ebe ejisiri ike lega ya nwaanyị. Ọ ya taa ka this man m na shift obodo ya pịara ya ụlọ rụọrọ ya nnọọ bungalow. Mgbe ya na-arụ ụlọ ahụ nwanne mama ya kedị ọkpara ka a chọpụrụ ya na-akọ ya ọkọkọ that time akpọwa ya gwa ya that as long as na ya wụ nwa n'obodo na ya werele chieftaincy title na ya wụrụ na o filiri na because ihe mere na o mere na ọ chọrọ ibeji ha ego na o chetakwa na ihe ya wụ n'obodo na ọ wụ nwa ma mmadụ kwudoro okwu ma enwedoro onye ma tren ọ na-egbudo ya tọpụrụ ihe ọnụ ya gba ya nkịtị rụọra the man ihe ya rụrụ bidozie with the connection of that man ya zụta ala n'obodo ahụ mere na ebe ahụ zụọ ala ebe ọzọ bido rụọ ya ezigbo ụlọ. Nwaanyị mba nọ Nza ọ steji ugbu a ka ya nọ na-eme ọfụma enyekwaranụ ndị obodo aka n'ụdị na ha niile ndị obodo ndị mere na ha nabatara enwebe onye akọrọ ya ihe n'ụzọ before onye gwa ya okwu ọjọọ n'ụzọ before onye mgbe ya na-eto eto mmadụ agwa ya na-ejikwa ekpere elo na enweghị onye obodo ha okwu ahụ dapụrụ n'ọnụ n'ihi na papa ya ha nwụọ nọrọ ha na anybody ga-abịa ta iri ọnụ ebe nwa ya nọ na onye ahụ ga-eblem onwe na mpakwukwu ya onye a na-asọpụrụ asọpụ na enweghị onye kọrọ ya ọnụ ọjọọ ka ya na-eto n'umere na anabatara ya na ụmụaka ibe egwu egwu enweghị onye ọ dapụrụ n'ọnụ until rueshi mpakwukwu ya sitiri dan gwa ya nke bụ eziokwu by then ike agwụla na ndị umere na-enabatara na ya na-enyejekwara ha aka ma ụdị na ụdị ọbụla some families some young men ya mgbe ha na-eto that time needed help ya na-enyejere ha aka na ọwụzie senior brother ọkpara nne enugbu ene wụzenye every time ọkpụkpọ ya na ọnụ every time o mechara na dige ndị obodo so mmadụ abụọ chief abụọ ndị otu ya ndị koligi ndị aka azụ ibe na ha bịa rịọ ya na ihe mere na-emene na ya bịazie n'ala ahụ nọ na mpakwukwu ya before ya nwụọ na ọ gwara ya si enye ya ala dị otu a na ọ bịa were dị ala ya gwa ya sị na enweghị eji ala ahụ eme na o werewe na o ji ụmụ nwoke anọ na o were ka o nwee ike zuore na enweghị eji ala eme na ya zụrụla ala na enidi moland na ya ga-azụ na enwe mgbe ọ gwatara na mpakwukwu enyere ya ala mpakwukwu ya gwakwana ihe ya tati na enwere ala ya nyere okwuhie na o werewe na otu ugbu a ka ihe a shi na-eme. O ruo otu ụbọchị somebody enye advice si ya that na mma ya lara ala n'ihi na marriage mma ya na mpa ya nọ n'etiti mma ya na mpa ya gbasara apụtahụ na onweghị obodo oshi obodo a na-akpọ obodo ọwụ son of the soil na ya ga-achọrọ nna ya ga-emepekwe nkalụ ahụ adịghị ama nwe onye ma ihe echi ga-eweta na alụrụ nne ya alụ na amụrụ ya n'ime marriage kama na ọ marriage wu ihe gbasara nọ mana nna ya wụ nna ya ruo echi na ya gawa
ya gawa chọrọ papa ya gawa rute meet mpa ya kpana ga-adị very simple. Mpa ya ahụ ya ya hụ mpa ya hụ onwe n'ime mpa ya na ya wụ carbon copy mpa ya. Mgbe ya batara mmakwa ukwu ya mma mụrụ mpa ya etiwe so onye wụ nwa kele nụnụ yigwere nwa ya nwoke na ọwụ nwa ya nwoke lụrụ na ọwụ bara ya lụrụ na ya mana e nwere nwa ya nọ na mana ihe mpakwa ya agụrụ ya kpọọ ya aha ya kpọọ ya si ya ma na ọwụ ya si yes na ọwụ aha ya si ya na nwa ya dị woman asị ya na elole ya si yes na ya nọzi nga na the main man ọwụ mpa ya ekwukwenụ ha okwu o moved her body o shaked o sended ya na-elekwenụ ha ya gwa mmakwukwe si elolo kelee mpa ya si ya na ọ bịaruole. Mmakwukwe ya baa ele ihe ọ ga-eji asị nwa ya nwoke na ọ bịaruole ihe na ihe ọ ga-asị ya na ọ wụ olole na ọwụ ha ọ bịaruole na ọbịa ha abịa ebe a. Mgbe aka mpakwa eziokwu na asị nwoke etolite etoro nna ya gawa ma ọ chọ na ole anya na ọwụ ya zụrụ ya ọwụ ya reziri ya na ya na ya abụọ ndụ na mama ya hapụrụ ya mgbe ya nidiri ya because of mistake a young boy na-eme na ya dị very young mgbe ya lụrụ mme ya emee mistake mmekwanụ gbakwana nakwanụ punishment nọ n'elu mistake ahụ. Mpakwukwu ya bịa kporo ya mmanya aṅụ iyi na aka ya agaghị eru ya na ya kporola nwa ya na ya gawa gbasaa marriage. Mmanya hapụ ya mgbe e nidiri ya dị broken dị shattered, nobody to lie on, nobody to run to. Na ya echile n'ime agọnya ahụ pụtakwa n'ime ihe ihere ahụ Chineke nna anapụtala ya lụọkwanụ nwaanyị mụọkwanụ ụmụ n'otu ugbo ya nọ na ụmụ nwoke tagbuge na nwunye ka abụọ bịara mụọchara ya ụmụ nwoke na ya eji ụmụ nwoke ise na ụmụ nwoke ise ya ahụ na ọ wụkwanụ nwa nke diọkpara ya ahụ nwunye ka abụọ nọ ya lụrụ ka e jiri mere diọkpara. So na ije n'ugbo o lụrụ na ya mahụ ihe ofe ọ chọrọ ka ya mee ya jụọ mpa ya si na ya ruo afọ ole mgbe mma ya kpụrụrụ ya la. Mpa ya jụọ ya si na ọwa ọjụghị nne ọwa gwa ahụ na ihe ọ nọwa afọ otu afọ na-aga afọ abụọ. Ya jụọ mpa so ọwụ ya kwesịrị ịtụ nwa ya ka ọwụ ya nwa ga-etu ya. Mpa ya ekwu ha okwu ya jụọ mpa ya si biko na ọwụ ihe mege mgbe ya dị na nwata gị na nwunye aṅụ gbasara naanị ụnụ abụọ ma ihe segoro unu ọ kpọrọ nwa ṅụla na e nwere nwoke na-aga anatali nwa ya na oturu ya etu ọ lụrụ ọgụ na n'ishie na ọya nwa ga-adọ ya at that age ka ọya nwa wụ nna ya ga-adọ ya. Mpa ya gwa ya sị na ya wụghị onye ndọrọ ndọrọ na ọ nwoke na-atụwali nwaanyị ime na-adọ nwa na ote egbo ya nọ na ndị ka ekpere nwaanyị ọbụla kpere edie ya were ụmụ ya mere nwa na ya gwacha na ihe ya gwara na enweghị nketa o nwere ebe a na ya gaa n'umere na ebe ahụ ha zụrụ na ya ga ebe ahụ enwe ihe ọ na-aghọ ya ebe ahụ na o wela dimkpa na ya achọghị ịbịa ile ya onye ga na-ebịa ele ya mgbe niile na-ahụta ya na enweghị ya kọntributuru na ndụ ya n'ihi gịnị ihe mere mgbe ya dị very young na ya achọkwahụ onye ga-abịa bushowo ụmụ ka enugbu onu ya mụrụ agha ya sị nsogbu anọ na ya nọ na ihe o kwuru ya nọrọ ga mmakwukwu ya bụkwanụ nne mụrụ nna ya ahụ kwugedatịrị aba nwa ya nwoke ya na ya bụ ogwe ngam ya na agụị si ya bịa nje okporo ya gakwuru na chief obodo ha ya ga-eme onwe introduce the man etie sị nụkwa na ya wụ son of the soil na enweghị ihe mpa ya kọga na oji hụ okwu na ọ dị welcome any day anytime na ọ gaghị akpọfuliri ha nwa ha nwoke na nwa ya ga-eji ekwu okwu rere ure ụtọ ya gwazie the chief na ya achọghị ka ya na nna ya bịa sewe na ọ ga-abụọlite bịa kọwa akụkọ histri ihe ya echefurula na ihe ya bịara ịgwa ya wụ na ya biko na ya chọrọ ala na o nyere ya aka ka ya zụọ ala ebe ya ga-arụ ụlọ. Dị manụ si ya nwere ala for sale ọ sirili n'ihu Mmakwukwe ka ihe niile n'ugbo daa ya kpọta lọya ote ka e mere zụpụta ala n'aka that man zụrụ ala 3 plots of land o wee mezie akwụkwọ ya ebidoro nwe ya ụlọ ebe ahụ. Mpa ya bịa notice na ikekwe ya ebutela ego na ahụ dị ya mma ọ bịa na-enyezi ya egbuzi ya shirishiri na ahụ ya gwa ya sị na ya warala okpu ya na ya achọghị enwe ihe mere ụmụ ya ndị ka nwunye ya ike abụọ mụrụ ya a na-ele anya na enwere na ma ala ya ma nkwa ya na ọwụ nkwa ka ya bịara ido ọwụ ha ala ka ya bịara ido na ya lọtara n'obodo nna mụrụ ya. Mpa ya anọrọ nga so oke na nsogbu na ya na ihe ekwuru ya arụcha ụlọ ahụ ana gbachie mana ya anaghị agakawa ebe a once in a while na ebe ya na-aga na ọwụ ka ya pịara n'umere nne na ọwụ ebe ahụ na ka ya ji mere ụlọ ya alọkwala na nwaanyị na ọwụ ebe ahụ ka ya na-akpọka famili ya aga ebe ka nna mụrụ ya wụ na nte na mlezie ihe megezi ugbu a na ọnkụl ya anụntara ke nwanne mama ya n'umere nne ke naanị ekwe ya kuru mmiri towa iko ka chọrọ ya ụkwụ eru ala na ọnkụl ya ahụ kpọwara na fon si ya biko na ya sị ka ya rịọ ya na-enwe ihe ọjọọ niile ya mere na ya gbaghara ya na ekidnapụọla diọkpara ya na ndị kidnapụrụ diọkpara ya
kpụgara ransom of 5 million naira n'ihe biko na-arịrịọ ka ya na-arịọ n'ọkwa okwu ka ha sị gị na-emekwa elu mala na ọnwa nwanne ya nwaanyị ka ọ bụ n'ọwa ọbara ya n'okwekwala na ekwetakwala na ya na ya abụọ sị gị okwu ọ hapụ nwa ya ọnwụfuo na ụdị ọkpara ya na ebiko na o chetakwa na nwa ahụ na-akpọkwa ya dede na o chetakwa na enweghị nwa ya mere ya na ekwekwele ka nwanne ya ekwekwele ka nwa ya nwoke nwụọ n'aka ndị ji na ndị ahụ akpọrọ ransom na ha naga 5 million naira. Not only that, na ya ụkwụ ya kpa na police station na ha ga-egburu ya nwa ya na ya biko na ya rịọrọ ka ya rịọ gị na ya biko na ya echetakwala ihe ọjọọ niile ma iwe niile ma ihe ọbụla wee iwe ya ebe ya nọ na ya biko ya gbaghara ya na ekwekwele ka nwa ya nwụọ n'aka ndị ji ya jụọ sị na ndị akpọgara ransom 5 million ya sị ya na ya na nwa ya okwuola na ọ gwala ha nye nwa ya fon ka ya na olu ya dị shọ na ọ dị ndụ yes na ọwụ nwa ya ka ha werere fon nye si ya na ya kwue ha gwakwala na ya si ewere ego ha ya eweta ebere ote na ya nwa anwa mee police involve na ha the next call a ga-akpe na ọ ya bịa ebere ote bịa ebe buru ozu nwa ya ya sị na mgbe ụfọdụ ha na-ekwu otu ahụ mana ọ ga-egbochikwa ṅụ ịkpọ police mee police involve n'ihi na ha na-ekwu okwu ya wụ ndị ji nwa gị nwere ike nyechakwa ha 5 million ha sị gị wetakwu ọ gwawa ya sị mba na ha sị ewetaghala 5 million naira release na ya ji the money na enweghị ego ahụ ya ịkọpụ ya that money na oruhu na ọwa ofe nkụpụ inye ndị ahụ ọ inye ya si a ga-ewere nụ ga-biga ha kpọpụtara ya nwa ya mana kọsakwara nụ this man nwata that man zụrụ ya rụrụ ụlọ silekwa ihe megana the man akpọbata ya n'ime ụlọ si ya nna ya sị na ya na-suspect na this boy na nna ya arụga ihe na elekewu ya emekwele polisi involve nakwa ọwụhụ that boy kidnapụrụ onwe ihe ọkwa ọwụhụ ihe ya na nna ya gbaga eleke wee weta the money nye nna ya na ele otu ọ ga-esi na ama na ugbu a na ekidnapụrụ ya n'eziokwu ya si ya ama ha na the whole thing na ọ gbagwojuru ya anya the man asị ya na ha ga-eme police involve but agaghị agwa ya na police adịla involved so okay ọ ya ka ya gara meet gaa na police station ga make entry ka ọ sachara DPO si ya na ya chọrọ ịnọ this matter especially na ihe mere na o were the money nye uncle ya na o were the money nye uncle ya drop all the whole phone numbers nọmba ka uncle ya si eji akpọga na nọmba nwa ya nwoke na nọmba uncle ya ebido track wa ha makwana emekwala uncle ya akpọ na ndị ahụ akpọla na asị na enyere ya this week na ọ na-eweta ego a this week na a ga-agwa ebe ọ ga-abịa iburu ozu nwa ya na ya nụkwa nwa anwụ na ọkwa dị ọkpara ahụhụ ya niile ya gwa ya si ekulo dan na ọ ga-apụta ọ ya ka ndị polisi si na ya were the money nye the man ya were that money nye the man ka a na track ha abịa notice ya na enwedịghị n'ime ọja or anywhere eji this boy na enwedịghị onye kidnapụrụ ya na the young man nọ n'ụlọ ha dị a na ọ nọ n'ụlọ nna ya nga aha na ọ nọ na room ya gbachikwa onwe ya ụzọ na as a matter of fact na a na-eshi eshie na-ewebagara n'ime ụlọ eshie na-eweba na enweghị ebe eji ya na track ya hụ na the boy ka nọ n'ụlọ nna ya dị ya otu ka polisi si gaa nga ha na gaga bute jụwa ya sị na ọ wee ebe a ka ndị kidnapụrụ ya mgbe ọnụ the boy welitere ka okwu n'ihu nna ya akala anya gbara ya mpa ya sị nọ na room ya na-elekwana ndị kpọgakwana ya mgbe aka ndị polisi ji zụ ya sị na oke na ọ maghị ndị kpọga ya na ọ chọrọ ikwu ugbu a na ihe a nwa ya nwoke mere this self kidnap na ọwụhụ aka ya anọghị n'ime ya sị nọkwa ele otu aka ya ga-esi anọ n'ime ha sị ngwa na nsogbu anọ na nwa ya ga-efesi law na ego enyekwere ya na-ele the money enyere this man ego kemgbe 4-5 days onwetụ bute cash na cash ka ebikwere ya with evidence ya rekọdụrụ big na ya wụ na ego eriwe ọ paliela ego ga-etinye na akaụntụ ka ya eriwela ego mgbe okwu bịa buashiwa ya wụrụ na that money onye na nwa ya nwoke 2.5 million naira the other one o tiri na akaụntụ ya 2.5 million naira o riwele that one eriwe mgbaka okwu ji suasha ya wụzie na ọwụ avenue ha chọrọ iji napụta ya ego nwanyị mba nọ mza polisi okwu aba na law the boy ga-aga mkpọrọ mpa ya bịa rịọwa he na ọwa aka ọrụ ekwensu na ebiko gbaghara na polisi chọrọ ịtụkụ ma ya onwe because ọ wụ an accomplice na ha niile ga-aga prison ma nwunye this man na ma ụmụnne ndị ka ọzọ ha dadezie ya si na mbata ya bịara n'omere na ha na o rezighị dust na their family na-ele ihe mgbe niile akọ n'elu ọwụ ya akọ n'ala ọwụ ya na
nwanne ndị obodo niile dị against them. Onye ihu na-eti onye azụ na-eti. Ewerele uncle ya na were nwa ya ha abụọ nọ na police station. Asa ga-esi ebe ahụ mmadụ ha gaje prison. Na kama ụmụnne ekwenụ ga-adị kind or little remorseful, ha na-threaten ya that na mpa ha anwakwala nwa gaa prison or cell, this and that and this. Na ọ kpatara ego bụ ime mpa ya mara n'ihu na-eji ya that ya kpatara ego ebe na ọ chọghị inye ha ego. Na etere ogbe etere so na ya were relative one way or the other, na sibling one way relative na collect ego from a relative one way or anyhow, especially a stingy relative na weta initial collect ego from them. Na mpa ya nwakwala nwa ha hụ mpa ya na ọ gara prison na na obodo a ga-aba na ihe ọwa ebe a na ọwụ mere na ya na contemplate ma ya were police ga-ekpokoro ha because text message voice messages ha sendegere na ya dị ọ nọ na phone ya na ya ma ya were police ga-ekpokoro everybody all of them na ọ wụrụ na ole ihe ị ga-eme. Nne m okwekwucha nsị nna m ya sị ị nwere ụlọ n'ụlọ nna m thank God mepere nkalụ that side nwee n'omere nna m ihe ị ga-eme ga-eme ke ntịrị na police station si lekwekwe ihe megere mbedo enye na ha iwu ka abịa mewe ha arrest ka police kọlọ ha to order gwa ha that na okwu ọnụ ha na threat ha abịakwala na station or the recorded na file ya up in case of tomorrow. Hapụga the law ka o mee ihe o kwesịrị ime. Police ji okwu ị gaghị force police to bring down the matter because ha nọ it all ha ma discover the truth. Enweghị na gị igbu ibe igbu ọgụdụ na ọ prison ọ bụ nwa mgbe nta ha lo mana ọ ga-eme ha aghọta na yes na enweghị a na-akpọ law na ọwụgụ nwa hiwere na etere ogbe etere ụsọ iwu onye dara iwu ga-efesi iwu ụda and efilile aska ụjọ atụla na enweghị ha ga-eme nwe ya aka wee gba ọnụ ha bụ ị ga-ewepụta ha na ha echikwa ụzọ ọzọ chọwa mee ke ntịrị ropo the whole family ha niile all of them ha ga-etinye aka n'akwụkwọ sign undertaking were ihe threat a niile ga-ewege police ka police station ka that DPO summon ha sign undertaking. Enweghị ihe ọjọọ imere ha. Ụmụnne m ọhịa m gwere enwekwa ihe ụnụ ga-atụkwasị ụnụ atụkwasị ụnụ ahụ nanụ mgbe ụfọdụ mmadụ ga-enwe diọkpara anya ukwu diọkpara obila diọkpara ihe niile nna nwere naanị ezuru olesọ ka ụmụnne ka asonyetọ na-ewe ihe niile enwe ike na-ezuru ya. Ọ bụrụ na ịwụ diọkpara dị otu a ọ dịkwahụ mma mara nwanne ṅụ ma ala ma nkwụ ma ụkwa enwe ka ịbụ agaje 6 feet ọkwa dị same ala ka a ga-atịga mmadụ n'ime mana ihe gbasara ala nọ na ndị diọkpara eme na-emebie ihe n'ezinụlọ nga a na-adọ ka o zuore mmadụ amazikweghị nwanne ya. Ụmụnne m okwu nkwụsị ihe m na-eji m nọ mbịa gbotere ọnụ ka unu were ihe mere onye ọzọ wee mụrụ akọ ịnụ ngalugbo ene enwere nwa nwanne nwaanyị kporolo enwere ka o si dị ya wụrụ nwa nwanne nwaanyị ụlọ nna ya wuru mere na ege nwa wu nna ya ụzọ emere nwa dị otu ihe ọjọọ kwesị ịma ihe ọ ga-awe echi ịma ihe echi ga-eweta eme mee n'elu mee n'ala ọbara wụbara emere ka gị fie na ọbịa nwere bịara dochie n'ala ọ enwere ịma ihe onye ihe mmadụ ga-awụ echi ịma ihe echi ga-eweta mara ọbara ṅụ hapụ ala mara ọbara ṅụ ọ dị mkpa ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.